nnukwu nwoke nwanne igwe bụ ọ bụ odogwu nwoke adị ike ọkwụ nna ụka ochie ha awa n'igwe oke nwafọ nọ n'ọgbọ direct on Igwe's Palace no Munugbo Obioma in the local government area of Enugu State. Fire! Confirm. I am prepared. Okay, one for Otaku. Agike. Timber. Wow. I am prepared. Okay, Adam Waka. You're going to Mana Kwan, you go. Agike. Why? I am one. Good.
ekene gị kele ndị na-esoro Amoku TV ya balụ n'o